Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite ka ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị oge erighị anyị fọntambaki ndị ochie eri anyị fọntambaki fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ga-abịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụmụ ọdịnala Igbo ekele m ụnụ. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị taata bụ ụbọchị nke mbụ n'ọnwa Jenụwarị, ọnwa nke mbụ na 2023, n'etu ndị oyibo si agụ arọ. Abịakwa n'ụbọchị taa, ihe ndị wee bịa taata bụ meseji m nwere for the year 2023. Mmesizie ya emezie ma update na ndị niile ga-eketa oke na giveaway anyị na-enye. Nke mbụ na meseji anyị na-enye every new year, anyị na-enye every year, ọ bụrụ this year ka o bidoro. Ijego na nke our last year, ị ga-afụkwa na etu niile anwa ozi niile ahụ mmụọ ziri anyị etu a ka o si bịara mmezu. Na ahụ tata ọ bụrụ na anyị mesịa ya, mana bifo anyị gaa n'ihu na nke anyị ga-ebu ụzọ kpọpụta afa ndị ketara oke from our top fans. Ga-abụ ofu anyị mesizie ya, anyị nye meseji anyị ji wee bịa then kwubizie okwu. N'ụbọchị tata ihe ji wee bịa wụ dịka anyị si wee kwu ndị ahụ meseji anyị ji bịa bụ ndị a bụ ndị ga-eketa oke na some of our top fans. O nwere mgbe anyị ga-enwe ike inwe mmadụ niile at the same time. So mana anyị selektịrị ọtụtụ ndị mmadụ ndị ọrụ tọrọ na nke a ọ ga-erutekwa ha ụfọdụ ọ ga-erutekwa ụfọdụ n'ọnwa na-abịa maka anyị na-eme kwa ọnwa. Nke dịsie onye nwetalụ elele anyị nyelụ gbasalụ our top fan, onye nwetara ya bụ ihe maka na anyị jụrụ si kere onye ihe uru 50k nwere ike ịbalụ mmadụ. Onye nke a ga-alụ bụrụ Gabito. Yes, because na nyamado onwe ya na-alụ plumbing. So and ịma plumbing, more plumbing they make upgrade now. Enwere some equipment eji alụ so many other stuff.
and some modern piping work. And was a piping work, say this machine, I love blood, this also the court what the tangent, you know. So what's in a novel, I want to have a good area, he go equipment or get you more upgrade. What are they was want to go the other flower or the shower a higher. Like a mother. So that only I support there with 50K. Then those doesn't want the money send those over the editor. Now, as one of our top fans, they are getting what at 10K. They didn't care about. Let's say they don't have a message this morning. Can provide their account number. Only the 50K our top fan, no fan of the year. I'm earlier, or no year, I said, go. So let's not gonna by now, no game what I go a lot again. But I'm jolly back for money, and they send you go have message. They chase now, man, before that, when I had send the account number. Then we can forward or had 10K. When can go George Sunday? Onye nke bụ abụ Chukwuma Egwuatu, onye nke tọ bụ Anglika Umeizu Asụsụ, onye nke ọzọ bụ Anyị Dond, onye nke ọzọ bụ Kadibia oruburu ihe ọbara. Before I forget, all Marisa. So one door to run and car. Give us your own was not the Utapa. I can anyway gradually. One of my gave money at the same time. So please bear with us. Yeah, we hear but then now obviously I do a year 2023. Year 2023 bo na has motaja bosi baro kwesịrị ịma nnukwu mma ma ọ bụrụ na ime ihe anyị kwesịrị ime. Mmụọ kwuru na arụ abụ kwesịrị ịbụ arụ a ga-eji na ya bulie ndị mmadụ elu. And n'agbanyeghị etu ihe si wee dị in the spiritual realm, bido kịta wee luo June, ọ dụrụ palatable. Yes, ọ dụrụ palatable. Mana ọ bụrụ na anyị mee ihe anyị kwesịrị ime, ọ bụrụ na anyị nwawa ụmụ Chineke ga-enwe ike mee ihe ekpere n'ikpe na ezi omume, wepụ aka n'ihe ọbụla bụ ọtọnọ, ihe ọbụla ana na-asọ nsọ. Ọ bụrụ na anyị enwe ike wepụ aka n'ihe ndị a ma chụọ àjà kwubie okwu dị iche iche n'isi onwe anyị, ọ sị na a ga-ewezugara anyị ihe ndị a ịbịa na mmezu. Mana ọ bụrụ na anyị kpee ekwo nkụ ma ọ bụ hapụ ime ihe ekwesịrị ka anyị mee, ọ sị na bido taa na this January a wee luo June na a ga-enwe ọtụtụ unrest. Ọ sị na a ga-enwe ihe ọgba aghara dị iche iche, nghọtahie dị iche iche n'ihe gbasara nchekwa ga-akpụkwu n'ala. Na arọ gara aga na nke arọ anọ nwaghị ibi nka njọ n'aka na arọ gara aga. Mana ọ bụrụ na anyị mee ihe ekpe na ezi omume ka enwe ike bupụrụ anyị ihe mgbu a, maka na ihe mgbu maka na ọtụtụ ndị mmadụ ga-etufu ndụ ha. Ọ sị ya sị atụkwana anya na ihe ya akawanye mma na all ramification nke gụnyelu ekọnọmi, nke gụnyelu nchekwa na ụdị ọzọ dị iche iche. Ọ sị na ihe ama akawanye mma ma ole si na ndị mmadụ emere ihe ekpere n'ikpe na ezi omume. O keep on underlining ihe ekpere n'ikpe na ezi omume na onye wabudo olete nwere ike ime ka ihe mgbu a dịgoro na spiritual realm ghara ịbịa into fulfillment. O wee sị mana na nkeji nke ikpeazụ bido na June wee luo na ọnwa arọ ịgwụsị, ọ sị na a ga-enwe nnukwu ihe ka mma, na a ga-ebulikwa ọtụtụ ndị mmadụ elu, ọ kachasị ụmụ Chukwu okike ndị na-eme ihe atụrụ anya na ihe ekpere n'ikpe na ezi omume. Ọ na-ahụ ndalinekwa ihe ekpere n'ikpe na ezi omume na ndị niile kwudosiri ike na-eme ihe dị mma. Ọ sị na ya agụzi ha. Ọ sị gị wọchị ya bido na June to Disemba na ị ga-afụ na a ga-agọzi ọtụtụ ndị mmadụ site n'ụzọ dị iche iche, gọzie ọtụtụ aka ọrụ ndị mmadụ, bulikwazị ndị mmadụ elu. Na gị nwa bụ onye kwudosiri ike na-eme ihe ekpere n'ikpe na ezi omume, ọ sị na ihe ọma ga-emere gị. Na asịkwa ya niile nwere ihe ndị nwetabụrụ wee ruo oge a, ọ sị na ị ga-enweta, na ndị na-achọ nwa ga-enweta nwa, ndị na-achọ di ga-enweta. Ife ọma ga-emekwalụ ndị mmadụ, ọ kachasị ndị na-eme ihe ekpere n'ikpe na ezi omume.
so the ihe dị na ya bụ na etu esi ọtụ ya wee sị na ọ bụrụ na eme ihe ndị a na ya ga-ebunye ọtụtụ ndị mmadụ ihe na-aga enwe a lot of testimonies na-aga enwekwazi mkpu ọṅụ edo ka mmụọ sikwa onye bụ okwu na arọ 2023 ya bụ ayọ na ayọ n'isi anyị aga m ekwubikwazi okwu maka na ihe ozi ọbụla pụtara na mmụọ ọ bụrụ na ndị mmadụ gba nkịtị si ka o mee ka ọ ka amarụ na ọ ya eme o mee mana ọ bụrụ na ndị mmadụ jikọ aka ọrụ wee nwee ike chigharịa ma chigharịkwa ọ sị na ezi omume ndị mmadụ na ikpe ihe tere n'ife na ezi omume ga-eme ka anya bụ ihe anwa ọ chọkwaghara ime owetunata aka ka ọ ghara ezi ewu etu ihe mgbu kwesịrị isi wee dakwasị ndị mmadụ ka ọ ga-esi mana anyị sị atụkwana anya na bido na Jenụwarị atụ Jun na ọ ga-aka mma karịa ahịa nwere n'arọ gara aga ihe ga-eme n'obodo anyị mana ọ bụrụ na anyị mee ihe bere ikpe na ezi omume na-aga ewezugara anyị ihe mgbu a ezikwa m ozi esi n'uzi ya ọ bụrụ na asị m ozie m ozi zi ọganye zie mbe mana asị m bụ ajụpụta mmasị nọ my own is just to say ihe mmụọ gwa m kwuo then ma ndị be anyị omezie ma ha emeghị ihe nke a gbasasịrị onye ọbụla mana I can tell you na mụ na ezinụlọ m ga-agbanisi ike tụọ anyị nwere ike ịfụ na anyị mere ihe mere n'ikpe na ezi omume ya gazie ekwubie m okwu na mmechi achọrọ m ikwubi okwu n'isi gị nwa nwoke na isi nwaanyị ndị niile nọ under the influence of my voice ihe anyị ji ebe tata bụrụ ogologo okwu tata wa arụ ọfụ ogologo okwu adọ n'ụka mgbede bido gbarị echi anyị bidokwa our teaching series teaching class our lectures mana tata ihe mmụọ si m kwuo tata bụ ngọzie ndị mmadụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngọzi n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu our fans and friends of the temple all over the globe ebe ọ bụla onye abụla onye anọ na asị m na arụ a na-enwetara anyị ihe ọma dị iche iche na ihe niile ndị anyị na-achọ eri arọ gara aga na arụ a n'arọ 2023 na ha niile ga-abịa na mmezu na ife ọma ga-emere anyị na ndị na-achọ di ga-enwe di ndị na-achọ nwunye ga-enwe nwunye ndị na-achọ nwa ga-enwe nwa ndị na-achọ mbuli elu ga-enwe mbuli elu ndị na-achọ kọnekshọn ga-enwe ndị na-achọ ihe akụ ihe enwenwe ga-enwe ndị na-achọ nchekwa ga-enwe ndị na-achọ ihe ọma dị iche iche bụ ọchịchị obi ha na ha ga-abịa na mmezu na ọpọchuniti ga-adịkwazị n'isi ụmụ ọdịnala Igbo ebe niile onye anọ na as long as you are under my influence of my voice ekwuo m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe ma yọọ ayọ n'isi ụnụ site na ihe ọma ga-emere ụnụ niile na onye chụbara ụnụ ga-ada onye mejọrọ ụnụ na-achụ ga-adakwasị onye echecha ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe na onye ọbụla chere ụnụ njọ ga-enwe ọdachi na onye ọbụla sị ụnụ nwụọ na onye a ga-anwụ na osisi fụrụ ụnụ na-atụ ụfọdụ ufere ya amapụ ya ọnụ a sị m na ihe ọbụla onye ọbụla chere ụnụ bụ ihe ọjọọ na ọma abịanatara mmezu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile anyị kwuo m okwu wee kwubie okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile si na arụ nwa na mmadụ ọbụla born under the sun born of a woman enwere ike igbunata ụnụ na ajọ mmụọ agha egbu na ajọ mmadụ agha egbu ụnụ na onye sịrị ihe ụnụ ji wee nọlụ na ụnụ ga-anọgbu onye anwa na ndụ na onye sịrị ihe ụnụ ji wee dịrị na ụnụ ga-adịgbu onye a na ndụ maka na ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ ekwu na ọmaka ga-emere ụnụ ọmaka ga-emere ụnụ n'ụbọchị tata ọmaka ga-emere ụnụ n'ori abụ na ori mere ụnụ na afọ abụ na afọ mere ụnụ na nkwọ abụ na nkwọ mere ụnụ na eke abụ na eke onye sị ụnụ nwụrụ onye anwụrụ a sị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogwuru enwe mgbochi ekwuo m okwu ngọzi n'isi ụnụ si na n'isi ndị niile bụ ndị enyi anyị ndị ihe anyị na-eme na-amasị na o nwere onye n'ime ha ga-achọ achọ n'arọ 2023 a n'etu anyị si wee nọrọkwa wee na-ege ntị n'arọ 2023 a anyị batara ụta na-etu a ka anyị ga-esikwa wee nọkwa wee fụkwa n'arọ 2024 ọhịa ka m na-agọ n'ụfọ n'isi ndị enyi anyị and the friends of the temple na ndị akpatabere ego n'arọ gara aga na ha ga-akpata ego na ndị enwere kọnekshọn n'arọ gara aga na ha ga-enwe na ndị ọnọdụ ha dị ana na ọnọdụ ha ga-abụ na ha ga-ebuli ihe from grass to grace na ndị enwere kọnekshọn ndị enwere favor na ha ga-enwe ndị agbara ụta mmụọ ndị agbara ụchụ na ihe niile ndị a ga-abụ thing of the past ihe ọma ga-eme na arụ nwa na aka anyị ga-akụtara anyị ihe anyị ga-eri na anyị ama abụzi ndị na-akụ ọta ndị niile na-akụ ọta
na-arọ gara akụrụ ụta na-arọ gara aga na arụ nwa na ama akụnata ụta nọọsụ ifeọma ga na-emere anyị na anyị ga-adị ndụ na ezinụlọ anyị dị iche na nloyi ka anyị ga na-eloyi na nlopụ amadị na ama achọ ofu ntụtụ ọbụla achọ na ọnwụ ike abụrụ maka anyị, ọnwụ oge eru abụrụ maka anyị, ọnwụ asidenti abụrụ maka anyị. Ndị na-eme ihe ihe ọjọọ ha ga-eme ibe ha na ha ama afụ anyị, ndị ajọ mmadụ ama afụ anyị, ndị ochi ama afụ anyị, ndị ama afụ anyị, ndị ntọ mmadụ, ndị ilo na-asị, ndị iwe dị n'obi na ha ama afụ anyị na ife arụ nwa 2023 ga-emere anyị ihe ọma. Ndị niile na-agba mbọ ka ife dịrị fa mma, a sịrị ife ya adịrị ha mma. Ndị a na-agba moto na ha ga-enwe moto, ndị na-agbakwara moto na ha ga-egota moto ka nke ha na-agbabu mma n'ime ala n'ụwa. Ndị enwebere ike nwere hope ilu ndị alụbere ụlọ na ha ga-alụ ụlọ, ndị lụkwa na-alụ nlụ ofu na ha ga-alụ ịbụa n'ọnya ka ngọrọ na-etu a si wee gị ya n'ụbọchị taa, na-etu akọ esibere mmezu n'ụbọchị taa bụ fest n'Ugochi tubelu na tempụl. Anyị na-achụ aja n'ụbọchị taa, si na aja niile anyị na-achụ n'ụbọchị taa anyị na-achụ ya n'isi ndị enyi anyị niile and first of the temple all over the world. Efi anyị ga-eji wee chụọ aja n'ụbọchị taata n'ime obi n'ụtata anyị emekwu ya atụtụ anya bụ aja wee mesara aka ebe ọnwụ na ịnọ all over the world. You are invited. I want you to go to the temple. Feel free to come. N'ụbọchị taa anyị nkwara ihe onyinye dị iche iche anyị ga-enye n'ụbọchị taata n'oge ihe mgbe a ga na-erizi na-aṅụ. O nwere ndị dị iche iche a ga-ebunye akpara isi dị iche iche. Yes, ihe niile abụọ aja anyị chọrọ ịchụ n'isi ndị niile bụ ndị enyi anyị all over the world. So n'ebe ọ bụla ị nọ, ọ bụghị ara na ikwel, you can tap from the blessing. Ọ bụgoro na ị nwere ike ịbịa n'Ugochi tubelu na temple, mee ka sure bido taa na ichere ihu na east, iche ihu na east, chọọ ego obere ego ọ bụla iji ọgwụgwọ 5 naira 100 naira ị gafee n'isi gị gbọrọ ịtọ maka ụlọ bụ ndị mebe ritual nsisi mee for 2021 night. I were ego agafe isi gị gbọrọ ịnọ, i were ego asị na iji ego agbara isi onwe gị, ị chọọ n'ilo ebe ndị mmadụ na-agafe tupu ya bụ ego ọtara ya. Ị chọzie nootu ịnọ, nootu ọ bụla ị chọrọ iyuzu onye nọ. Ọ bụrụ na 100 naira yuzu 100 naira, na ọ bụrụ na 200 yuzu onye nọ, ọ bụrụ na 500 ka ị chọrọ yuzu onye nọ. Ego a ihe ejie ebe ọ bụla ị nọ, ị nwere ike ịbịanwu na tempụl, were ebe ọ bụla ị nọ chee ihu na isi yọọ Chukwu okike na mmụọ onye na-eje ochi na tempụl. Ha bido ha kwe na ego a iji wuo ego ihe aja ị nwere na ị chọrọ ije wee connect to blessings na ụfọdụ ị na-agọrọ Ugochi tubelu na tempụl taa na aja ego aja abụ ego ihe aja ị ga-eji wee nye ndị ụwa na-atụ n'ọnụ. Na ị na-ayọ as you are giving out this money, na give us never lack. As you are giving out this money, let money come to you in abundance n'ime arụ anụnwa. Imesi i were ego anyefe n'isi ugboro ịnọ, ego abụ ego ihe enye ndị ayịyọ, emechi chọọ ndị ayịyọ mmadụ ịnọ 4 different ndị ayịyọ ndị less privilege ị ga-enye ọ ihe ị ga-eme. Ọ bụrụ na imesi etu a, echetara ebe ọ bụla ị nọ icheghị na east wee mee ya. Ọ bụzikwa na ị nọ ebe tara aka mmebi ị n'obodo oyibo maọbụ ebe ị nọ maọbụ na iwe high profile person, ị nwere ike ịbụ n'ilo ga-abido nye ebe ga-asị ego due to ya personality, maọbụ dị na outside country, nọ na country enwere ike ebe anyị enweta ndị Vegas, then ị nwekwaziri ike mmadụ ka ihe esi wee mee ya bụ ihe a ji elu anyị aka maka na enwere ọtụtụ ndị mmadụ na-abịa na tempụl na-abịa ayọ dị iche na tata nwekwara ndị dị iche iche anyị ga-achụrụ aja dị iche iche. Ụfọdụ nwe ndị opekata mpe, ụfọdụ ịmana o nwere ndị problem ha bụ 5,000, ịmana o nwere ndị nọ today adrọshọ ihe a what they will eat tomorrow. Ụdị ndị na-etu anwa inye ha common 5,000 10,000, they will start to dance. Understand? So ka a na-achụ aja maka na aja karịrị ihe niile. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe na asị na ọmaka ga-ebere anyị na-etu ansị gị ka ọ ga-esi mee n'ori abụ n'ori, afọ abụ na afọ nkwa abụ na nkwa afọ na ụbọchị na-anọ. Onwe ajụjụ ị nwere ma ọ bụ ndị onye na-afụ vidiyo for the first time, ọ bụ ndị chọrọ ịchat na WhatsApp, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Onye na-echa vidiyo atụsara ya ndị enyi ya gazie nọ ọfọ.